It's PaschalineAlex here, and guys, I told you guys I'll be doing this again, and look at me here. Okay guys, so today I'm going to be telling you guys folktale. I'm gonna call AKUKO. No, let's get into it. Biko koranyo. O nwere otu mgbe enwere ọmarịcha nwatakịrị nwaanyị olugo oge ilu di ọ mara ezigbo mma di ya na-abịarị ya onye nke bịa ya ajụ onye nke bịa ya ajụ onye nke bịa ya ajụ ma onye mkpụmkpụ ma onye ogologo ma onye afọ ukwu ma onye afọ ntanta nwaanyị ajụ ya eruo otu ụbọchị ọmarịcha nwoke pụtụrụ apụtụ ewee bịa ozugbo ọ hụrụ nwoke anọ ya sị nne nke a ka m ga-arụ ndị be ha na-asị nke a na ọgbaju m onye nka ọjọọ siwere ọnụ ya sị na ọ ga-alụ onye a ngwa m lụwanne ya eme agbamakwụkwọ ya mee ihe niile ya esoro nwoke lawa witi ndị enyi nwoke ndị nwoke bụ bịa ha agakata ha agafeela mmiri Asa gafee ugwu Asa gafee ebe niile ka ha na-aga ndị enyi nwoke di ya onye pụta ya sị ya na ọ na-abịakwa ha agbaba n'ime ọhịa onye pụta ya sị ya na ọ na-abịakwa onye nke ahụ agwa n'ime ọhịa onye nke ahụ efu ya agakata ya fọzie ya na di ya ahụ wee sị ya ada na ọ na-abịa ka ọ gaa nyụọ mamịrị n'ime ọhịa ya baa n'ime ọhịa gaga nyụọ mamịrị nyụchaa mamịrị ofu ụkwụ ada ahụ na ofu ụkwụ di ya nwanụ ọmarịcha di ya nwanụ ọ na-alụ apụọla onwekwa ihe ogwu ha agakata nwoke asị ya ka ọ bịakwa bakwa n'ime ọhịa na-apụta onwe eziokwu abụọ bakwa n'ime ọhịa ọzọ onwe ezi aka ihe niile na ya na-ahụ apụchago ada apụtazi ihe ọ hụrụ skeleton onye nwụrụ ụmụ okpuishi ka ọhụrụ enweghị ihe ọ ga-eme ya ebewe akwa enwe onye ga-azọpụta ya because ha agafechaala ebe niile ndị dị ndụ nọ ha nọzi n'ala ndị mmụọ enweghị ihe ọ ga-eme ya daa n'ala kubie ịma ihe akụkọ a na-akụzi na ihe ọbụla ihe niile ị na-ahụ awụkwago oke ụwa awụrụ otu isi eli ya ihe ọbụla ị na-ahụ awụrụ otu isi eli ya ka ndị oyibo si asị all that glitters are not gold, baby. So be content, stay safe out there, love yourself, and always make sure that you know what you're really doing, because sometimes all of this is not as it is. Thank you so much, guys, and I hope you guys love this photo. I hope you enjoyed it, and I hope you learned something. So guys, please subscribe, share, like, comment, please, okay? And then tell me what you want to see on my next video. Thank you so much. Bye.